Yabu ihe nke edepụtara na akwụkwọ nsọ na nwoke ga-ahapụ nne na nna ya wee lapara n'arụ nwunye ya ha abụọ a wee bụrụ otu anụ ahụ bụ nke bịara na mmezu oge Chukwudiebere Okosa na Onyinyechukwu ga n'ihu wee jikọọ aka ọnụ dịka di na nwunye n'usoro ụka n'ụlọ ụka Church of Pentecost nke dị n'Ọka. Onyinyechukwu na Chukwudiebere bụ nnọọ ndị nke nọ n'ihu ndị ụka na Adaeze wee ṅụọ iyi na ọ bụ naanị ọnwụ pụrụ ikewa ya bụ alụmdi na nwunye nke onye nọ n'isi ya bụ Archbishop na-elekọta mpaghara Niger n'ụka Anglican Most Reverend Dr. Alexander Ibezim ka Njideka Okoye kọtọpụrụ gị akụkọ a. Nke Niger West, Right Reverend Johnson Ekwe n'okwuchukwu ya doro ndị a gbara akwụkwọ ọhụụ ka ha na-ebi n'udo na-egosi ịhụnanya n'etiti onwe ha ma bube Chineke ụzọ n'ihe ọbụla ha na-eme. Ya bụ mmemme agbamakwụkwọ bụ nke dọtara ndị mmadụ si ebe dị iche iche n'obodo Nigeria na mba ofesi bịa n'ikem nke gụnyere aka na-achị steeti a Prọfesọ Chukwuma Soludo nke ọkammụta Solo Chukwulobelu nọchitere anya ya doro di na nwunye a ọdụ ka ha gbasoo ụzọ udo ma gọkwara ha ọfọ. Nne na nna nke nwanyị Igwe Bennett Emeka nakwa nwunye ya Chinwe gosipụtara obi ụtọ ha ma dụọ di na nwunye a ọdụ ka ha rapụ ikwe ka onye nke atọ ma ọ bụ ndị enyi bata n'etiti alụmdi na nwunye ha. Site na Ọka, Njideka Okoye maka akụkọ ụwa ABS.